Onye chimeleze gabuneze n'ụwa Onye chimeleze gabuneze n'ụwa Onye chimeleze gabuneze n'ụwa Onye chimeleze gabuneze n'ụwa Alam kasi abia ornaza mi bonina Ogwa alu segu anamu anamu nina Wati beleze Maka na ogwa egwu aka njikwa ornaza mi ibu Na onye chimeleze na chi emego gwu eze Maka na adi azo Ayo bene wuzi ide mwayo Orneze mi bo bia na mo na gwu egwu mu ne mu na egwu onu mu egwu wo bo ye chimeleze eze ko ya bulele nyana zada so ndi obodo egwu ibe di wona bo wu na bo ibe na gunu oye chimeleze ya bulele na bo ibe na gunu ibo bo na mmadu na-eme Natu wazi obi na chukwu idele Maka n'obu chi na-emeze Nyabu ibe mbale nwa mu Nwambo chi na-emeze nu Nemu na mmuzi mmiri bagote Alisi egwu mwa wabia na mwa na agwu egwu Onye chimeleze ya buleleze Nyabu ibe na agwu Ibe jikwo nyabo okwu nyabo ibe jikwo ọnụ egwe Ọmọdụ ndị na-egbulu mmiri anya n'ihi na chi meli meze n'ụwa ya ka eji egbulu n'ogwu ile anya nọ na-ewute ewute mgbe dị na nwatakịrị mgbe m na-agbawa ịgbado n'otu ọcha onye mali ibe ma bụ n'ụwa mgbe ni mụ na-eyiyi onye mali ibe ma bụ mgbe ni mụ na-akwụ ọkwa azụ n'otu onye mali ibe ma bụ n'ụwa ọgwụ na ọgwọdụ ndị mmadụ ọgwọdụ na-enye m ego ọmụgije lebe ụfọdụ na-arịa mọlụ jọbụ ka m wele ebe mana nne m ụlọ uche ụlọ nso nne m mụsịrị m bịa nne m ụlọ ụmụ ma bụla nwụrụlanwụ n'ezo nwaji nwe na akwa lele mberi nne m uche na n'ike egwe nne m mụrụ adị mmadụ eto obu nwoke na obu nwanyị nwanya bụ ihe ọmụla anyị ọmụzi anyị nwere n'awa ọmụ nwanyị na-abụ n'egwe obu nwoke ya gwazi mmanya bụ dọgbala ezi nwa mgboju n'ụzọ nne ya nne m ya la anyị nawa mụ na ụmụnne m mgbe bilie nne m gwanyị na-agwa lele nne m gwanyị na-agwa lele Kalo waranwo Olise kalo wanazekwa ya Ya kwa mwe menu we Tu kalo wakwamu
nwamu nnegwu ka ihe etili m wee wee ijele nwabụ oju n'ụsọ ejebe n'ime ahịa ebe ndị ligole ka n'ahịa goli chaka nata golugbo m nwanata mebuli gbagbalị nwanwanye ewe mgbe na-ebido egwu ebido ọdụ ndị nna akpọ m onye ala ọdụ ndị nna akpọ m onye ebio arụbi na abụ m mgbe ndị tikete egwu uju galawa nwa gbazi amụzu ọwọdụ ndị ụwa kọwakọ na nwa m ụchụ magwọlọgwụ ego nwa m ụchụ magwọlọgwụ ego agwa n'obi ibe dị jụọwa mgbe mụ na agwawa ịgbara onye gwọlọgwụ abụbụ mmadụ enu azara nnaza mgbe na-eyiyi n'otu ọcha mmadụ enu azara nnaza gwazie mmanya gwọlọ ma ọgwụ ahụ enu mmadụ enu azara nnanụ emesili ndị obodo anyị ma kpalị manyalị mmanwụ enwazi ike ekwuzie n'odogwu n'ihi na chimeli meze n'ụwa ha onye chimeleze ga-abụ n'eze n'ụwa onye chimeleze ga-abụ n'eze obodo anyị mmụọ nwa kpalị gbanyala odogwu ga-egbuzie nwa mmụọ bụ agụụ egwe n'ihi na chimeli eze n'ụwa dịbanye na nwunye m mụrụ nwa na mụ na-eli olili nwe obodo anyị si na mụ meli ngana ya gwazie m ibe na-egwu n'ụwa asị nwa m mụrụ ọba weli oke olili okwugolu nda mmanwụ obodo tụrụ m nra 40,000 anyị nwere ego nwere ndanụ maka na onye na-egwu abịa ya na ọ na-emelu obodo gana o na-ewu ewewewe emesiri m ọsị na Nonso nwa Juma nwoke nwa n'olili olili alụsị okwugogole nra jere na nwa ọba atụrụ m 120,000 asị na mmụ ya bụ nwele ego nwanye ya n'ụwa dịkonu na-egbu nne m ka mmegwa na gala aka mmụọ dịbe anyị na-emesịrị ekwuta mmadụ ise na baịbụl lila be m na ya bụ ndị ise lanwụlụ na bebugolu nra asị na ọnwa Juma ya ralele arụbi na gumu nwele ego nwere nranụ nwele ego nwere anụnụ nwa dịkonu na-egwu nne m emesịrị nwa m ụlọ ọba bịa asị na mụ ya je na alụsị ka mụ je ọba lewa ndụ na mmadụ ibe ya ememe na mmadụ ibe ya eme nwa ọba njọba gị na ibu nsogbu n'ụwa ụnụ atụgwọ m nra n'ụwa nra arụbi na bụ m egwe asị na mụ ya je na alụsị wo ndị obodo anyị na mmadụ m je na alụsị ma jeli gbaa m ndụ mma na-ata ibe ya eme nwoke mma na-ata ibe ya eme nwanyị nwejụọwa mma obodo mụ ọ bụzi mmadụ ka m kwuru kwazanị m ibe mmeliwo ibe na-eme nwa ogbenye ajọka ihe wejelejele gbarụjalụzie na-akpọ iwele nwenwele ọjụ na ewele mgbọnawanyị nneweghị wele wee jele mgbọnawanyị alụsom iwele ya nụnụ iwele onye mibe meni ya alụsi owelu bụ bịa n'uwe wee ịnaziwa ya anyị mechere onye mmụọ ọba lenwanye iwele mana onye mmụọ ọba ka eli m ibe mmelie nya wana m
mana nchelu onye nwa ọba gị bụ kalụsi omegbuo anyị gbatasị ọjị nwa nata ya gwa m iwe eme odogwu ya n'ihi na Chimeleze na nwa onye Chimeleze ga-abụ n'eze n'ụwa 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 onye anyị ji bie egwu mmadụ oge dị idokwudo egwu anyị n'ọma na tanelụ jedebịa nwa Chimeleze bịa ọrụ nya akpọrọ anyị ya bụ nwaọcha na tanelụ odogwu onye omemutiene na budogwu n'ọmụ ọrụ nya akpọrọ anyị onye omemutiene na odogwu sada udara anyị kenelege onye omeze gwache gizi n'ome nwa Chimeleze na nwa onye omemutiene onye omemutiene ewe ijele eze gwache gizi n'ome nwa Chimeleze na nwa eze gwache mmadụ ga-eji eje obodo ya bụ onye ọma n'ụmụ ọnwa ndị ugwu ọrọwa mụrụ mmanwụ nwamụta na tanelụ onye ọma Chindimeke na-eyi eze gwache Meke na-eyi ọgala bụrụ ka na nwunye mmanwụ n'aka Mutiene nwanne m agwara nke onye omemwuche na odogwu na ọgwara n'ụsọ ogboji ụmụ mụji apịali egwu nwa na mpịasị egwu nwa nata na ya egwu enwe ụgbọala na ya egwu enwe moto ka mgbaghe odimechi na-eme ọgọ ọka nwa gbalakụ na nwa ọka nwa na Togo eze gwacha n'ụmụ onye omemwuche enyi Mutiene Meke na-eyi ọgala Mutiene si mukana n'oli akụnya Virginia ogoju nwa chabịa Virginia bịa n'ụlọ inulia Virginia ijele nwanyị bịa n'ụlọ ewe Virginia ogojuwe inulia Oli akwa Mutiene bịa n'ụlọ Oso de ma ku bịa n'ụlọ Virginia mma Virginia nwunye Mutiene bịa n'ụlọ Anya nwa nwanyị bịa na megede yi Anya nwa nwanyị bịa na megede yi Na chamba gaza na nwanu Mutiene na nụ ya dị Mutiene na nụ ya dị nyo Ya na anụ Virginia Oso di ma ku ijele Mutiene bịa gese muke neligezi damalage onye ọma Chimobi bịa Chimobi David Chimobi Meke na-eyi David echeke awa mmadụ oke na-eje obodo onye ọma Mutiene bịa omubelibe yi ọgala
malogo melegun egu manje kene yi na kana malogo moze we woji metina magonu manwe kene yi igilige nebu egu nde bia obodo Yemutiana simukane Chibu Romanusu wachaga mbekende iyo Romanusu wachabia Anya waya malimunine Anya mbekende iyo Boma pie Ugo wana ganu ewe idele Ọwọ́ mmadụ ọka dị ibi ewe ọmadịko pẹ̀lú gọvanọ gịlịghe mmadụ oke na-eje obodo ọma bi dịbi odogwu ọtụtụ olugo na nwa arụbi na agụmụ ezimpe m ntị a na-ebi anụnụ onye nwere gị nwere mmadụ n'ụwa jiburu mmanụ ụzọ bịa anụnụ mmadụ oge dibile egbe onye mara mmanụ siri elu amamụla enweti ya na bịa ọghela enweti ya na nwa gbalapụ na nwa ebe wele plọtụ kala kalio nwata ike olugunu ebe nwoke lụrụ nọ n'ụwa nemu na ọkala kalio eze gwacha nne ya nke izi n'ọnwa onye ọmụmụti a na-ebịanụ nwata ibela eze bịanụ eze ka ọ ya bulili ohu mmemme enweti a na-ebịanụ ewe ịgwa edebe mmanwụ onye ọmụmụti a na-ebịa ndị eze nwoke na ezi ịmụ nwa gị ijala nwanyị ekenelia ijala nwanyị Patrick nwata aja nwanyị abịa n'unu kwanya bụ egwu aja eme mmanwụ Patrick nwata abịa n'egwu ijala nwanyị abịa mgbe kende yi agwọgwụla egwu ti a na-ebịa ndị awezi nne Patrick nwata abịa n'unu aja nwanyị na ekenelia yezina mule mutian dejeni ọwọ́ mmadụ ọka ndị ibi lobodo anyị jee kene onye ọma maazị ike odogwu anyị erobi onye ọma maazị ike odogwu ego anyị erobi bịa ndị eji ibi lobodo onye ọma maazị ike odogwu ego ọrọkọ n'ọmọ ọmụrụ ogwu eji eli ego ọrọkọ n'ọmọ ọmụrụ ogwu eji eli ego bịa nụnụ onye ọma maazị ike imo kanalede ewutia n'isi mukenu nnuwe egwu azụ ike mmadụ oke jibili bekende yi onye ọma mụda ji agwa ụda agwa lọkị nwanyị ogbuwe egwu enwale lọkị nwanyị egwu ụda agwa nwanne m onye amị mekende yi onye amị mekende yi ewutia n'isi mukenu eze gwacha n'ọmụ oke nwe mwutie n'odogwu egwe eze gwacha n'ọmụ egwe ojimeti na mọgọmọgọ n'ụwa onye ọma mwutie n'ibia eze gwacha ya gwa mwe ewe ya emelegwu egwe
abalị onye omegbuitiarị eze gwacha n'ọmọ egwe ga-egwe nwe moto ka mgbanụ ọgwa ya bụ ebe ahụ gbalịghị egwe eze gwacha nke isi n'ọmọ dajiri onye chimela eze na nwa eze kọ ya gwọlele onye omegbuitiarị bi egwe nwoke lọgwụ laịfụ bịa mmeke nunu bịanụ nwoke lọgwụ laịfụ bịa eze ọmọgọ ebute n'isi nwoke na-eyi nwoke lọgwụ laịfụ dogwuwe egwe gbachitu elugbo na ịgaralia igilige n'ebe egwu n'iche eze jelejele onye ji meleze ya bụla eze ọwanya bụ iwe n'ije obodo onye ọmụ ya mmadụ bene igwe ego mekere mmanwụ ya mụ mmadụ anụnụ ya mmadụ bene nwanne gwọ demo meke nne yi onye ọmụ ya mmadụ bene o gbalege mmalodogwu Belgica ezemọgọ Dejeni, Demite nisi muke nube. Eze wacha no mo wolo wede liego. Ogala wazo mo ko anunu. Oye weli imele madu nuwa. Owa, onu muti no mo ni ne. Eze wacha nkisi. No mo. Autonomy make me onye ọma gbochi n'elu autonomy make nunu ya nunu chinedu nwanne m webe jiogwe mmadụ oge dị ibili iwe be ike ndị egwu ya na mmanwụ na-agwụ egwu onye ọma egwu tie na-emeligo egwu aka nwala owe meli m eze weche n'ugbo ewetago gwamara mma onye ọma eze gwache onye ọma egwuchana mmanwụ wewe onye ọma egwuchana mmanwụ wewe idele egwuchana nwachite olugbo na nwanụ anazazazo n'ụwa ya bụ ọka nwa n'ụmụ nwadelitogo ogbute ga-egbute onye ọma lọgọrile nne nnuo o ji mmechi na maọbụ meli mmụọ egwe adịgbagwazi ọmụ tie n'odogwu n'egwu ya gbalịta ya egwu egwu moto ka mgba aka ọ na-eweli gị nwere mmadụ n'ụwa ọ gaala chi imeleze n'ụmụ eji ekweche nke isi na-abụ odogwu na ụmụ nnukwu egwu egwu tie igwe ọgọ na Togo dejeni keneni John and bebe igwe go na Togo ama mu John odogwu Jordan bebe ni oke nwa John odogwu Jordan bebe ni ogala John gwagwe iwe ya manu amale ge male mmadu oyo ma mu John and bebe oke nwa na Togo ni owa no na be mutie ni igwe go dasi mu kenunu eze weche kisi na bodogwu no mo eze weche kisi no mo ni na ogala ti bele eze na nwa ere si bo ngo owa eze weche lasi mu kana no soja na badai wa ba lo godogwu ma we kene yi o soja never die odogwe akabala wa ekele o soja never die ogala igwe go na Togo na odogwu ego o diri Togo gute ye gwa mwe ye belewu egwa ya nwa
igiligo n'ebe egwu n'iche eze egwere m mmanwụ anya mmadụ melodogwu mmadụ mere Antoni dogwu ego eziokwu nwiti a na-ebịa ogo ya bụkwa n'ichie mmadụ mere nwanne m ọgwa na onye be nwiti a na eze gwacha n'ọmụ nke izi n'ọnwụ na-asị nwoke nunu onye chi mere eze gabụ n'eze n'ụwa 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 etula mbane mmadụ ka ndị bịa nuwo na-ewewewe ezetula mbane eze go na togolu mmanweke nunu onye ogbe ezetula mbane bụ odogwu nwadịla itogo ewute ga-ewute ilige wechuwo ilige ideledele onye ọmọọrụ itienyo eze agbacha nwanne m wo ojimeti na-emegbe meli mgbe ọgwatụrụ kalewa ya kwa nwoke ya n'ụlọ ya daka na onye gwuli eyi ndụ odogwe ogwu eyi n'onye egwu n'ụwa daka na onye gwuli egwu ndụ ogwu eyi n'onye egwu emetie na-ebunye ego mọkada mana odogwo n'ọgbalị mmanwụ na naghị egwu egwu mụ moto ọgala naghị egwu egwu mụ moto ọgala bịa eze agwụcha n'ọnwa ọhụrụ ogwe na-enye egili egwe ọgala mmadụ ka nịgalie emute na-enye mmeli ya ịkọlọbịa dị ahụ onye nwere ogwu na-eli egili onye nwe ogwu ogwu ọkpata egwe n'ogwu bụrụ ọkada nwunye mmanwụ ọsẹ mu tẹ ní ìgbà kanate na yẹ gbé mu moto kamba kọlọ bẹ adé ọnu wa ìgbà yẹn kọlọ bẹ adé ọnu wa ẹgbẹ ẹ ti ẹgbẹ tẹ kí sọmọ igbó kí na tókò ọwọ mọdún ọkẹ nìyà ikú jẹ mọ. kàyíjà kẹnẹbẹ ẹgbọn náà gbanyẹwò n'aboti gbodogbo n'aya mẹlẹmu ẹgbọn agbanyanwu ojimote mọbụ odogwu ẹgbọn agbanyanwu oti gbodogbo ojimote mọbụ n'aya ganalẹ onye ọmọọgwụ ndị enyi n'asi nwoke n'ụlọ egwe ẹgbọn agbanyanwu mmadụ ụka na-ebịa ọgwa na eze weta nke izi n'ọmụ n'asi nwoke n'ụlọ ọgala maka mani Colombia arobi na agụmụ ego maka mani Colombia emutie ni nwa gbara ahụ ni Colombia bịa nuwo ọdọgwọ nwere ogwedeli ego nuwe wewewewewe emutie ni nwa gbara ya emele wujuwo emutie ni nwa gbara ya emele wedeledele emutie na alụsi egwu ụmụ ọgbahọgbọ alụgbute ogbute dike na-abụ ọka alụsi ọnwala aja dodo emutie na nna mọbali ibe gị ịma na akpụ ugwu na be gị amụhụla akpụnne nwanyị ọka alụsi ndị gbo ologwu na be gị ndị m onye ọgbọ ka alụsi odogwu alụsi gara ọmụ wee kwuo akpụ n'ụwa alụsi eji bido obodo ebutieni gaide ka na aja ni ọmọ ọgwa nna na-emeli ka ibe ewu
emutie ni na ikene ya oke nwade lito go butego odogwu gwere fọmatiki ogolo wiye ni wiye nwa na weli na palio ono memutie ni na mele o besiri go ni rosa lo buwewe e wale ya o memutie ni na mele woke mesiri go le visu odogwu ogolo kunya nwa ya moto de man palio no memutie ni na mele aza wacha no mo abo wali besbate kala kale mbe wizio na balone mutie ni nyamilia tamba bule ku abia bia mbe tikatele mutie ni wewe waka wacha ni ma ya no mo we ko le ti ni go ya mma asena me wele la kije madebe si lójú rí àwọn ọwọ́ mú mọ́túnú jẹjá anáyé wú ezigbo mọ́tò nyẹ́gbẹ́ ìwọ̀ wẹ̀lẹ̀ ọ̀gá ẹ̀la onye nwologwu nílé èlì ọ̀gá ẹ̀la maka ọwà onye bẹ́ẹ̀bù ti èlò ẹ̀sẹ̀ àgbàtà onye nwologwu nílé èlì ọlọ́bíà ní agwé ìmọ̀wá líle gbòmù onye ji meleze ya bụkwa eze n'ụwa anyị ji ekene barista Benjamin onye agwọ ndị Igbo nwa welogwu na nwa barista Benjamin ologwu onye agwọ chairman odogwu aya melimu niile ewe barista Benjamin odogwu ọgala barista Benjamin odogwu ịma na-abịa n'ọmụ ndị welegori na-ekwe barista Benjamin odogwu oge nwa gbalapụrụ anyị kelele ọ gwara onye emutian n'ọmụ egwu eze gwache nke isi ya bụ odogwu n'ọmọ alụsị egwu ọrụ ndị akpọrọgwụ ọsebe oji abịali egwu odogwu agbasighị ike agbasi ego na-echela ọba bụ nga emutiere n'ọkali egwu nọ mmanwụ na-egwu egwu osi mụmụ kede ya bụ ịma n'elu odogwu eme onye amị megelu odogwu ego onye amị na-akpa mmadụ oge o jibili ebute isi mụ keneyi ya bụ ịma onye amị odogwu ego ịnụlị ya ọkama na akpa igwe ego na-atọ ogwu bịa na mba ekeneyi ya bụ ịma onye amị eze ọmụ ọgọ bịa na mba ekeneyi dịmte n'isi mụ kenu mune mwanye chi meleze ga-abụkwa eze n'ụwa eje kene ka na-eji odogwu ka na-eji onye aka odogwu ego ka na-eji onye aka odogwu ego nọ aka melọgwa meli mmụọ ọgwa mmadụ oke dị iche eze ka na-eji onye aka mekenu mgbe ele onye ọmamụtie na akaliga egwu eze ọmọbodogwu egwe enwale ya ka anyị jee ka eze nwa Felix odogwu eze nwa Felix na mụ kenelere ọmaba na Togo gbawelo okwu mmanwụ narọ na ekenele ya eze nwa Felix odogwu ọka nwa na Togo nne ya eze nwa Felix bịa ha mmekele onye menu tie bịa na si mụ
nunu eze kwacha nwanne m nwa Chibeleze na nwa ya bụ ọka nwa nọmba nke izi nọmba nwa nwere obi mmanwụ jelejele anyị na-ekele chifu udemezuo jọrọ obodo na ma ekene eze ọmọgọ bịa anụnụ onye ọma bụ chifu na-ekenele ya chifu udemezuo nwa jọrọ mmanwụ wewe udemezuo jọrọ eze ọmọgọ dogbuwe onye ọma bụ oche ndịbịa nuwe dobe m iche ndịbịa na-asị m kerunu mmanwụ wewe emitiana nwata itu elu mmanwụ wewe anyị ga-agwacha nwata itu elu mmanwụ wele anyị ga-ekele ọrụ zulike ọbalị mmanwụ wewe ịnụlịa ọrụ zulike ọbalị mmanwụ na-agụ egwu ọkwa mmadụ oge dị ibili egwu aja na mmanwụ ọjọ́ mẹ́mú jẹ́ ní odógbó òjèlé ọmọ ọmọ tí lè nù wá tí lè bẹ̀rẹ̀ ní odógbó àpò ewu mẹ́kẹ́rù nù mọ́ wéwé nínú ilé lọ́mọ ọmọ tí lè nù mọ́ náà àpò ewu tí lè nù mọ́ wọ́n rí mi lè nù ó àpò ewu omi lòdógbó mọ́ náà àpò ewu onye ọma mgbo chinedu nọ onye ọma chinedu orimili ebute n'isi mmuke n'unu onye ọma bute n'odogwu mmọnwụ na-agwa egwu anyị na-ekele obi na ọzọbi iwe na-atọgo mmanwụ ekeneghị zobi iwe na-atọgbu bịarụla mekele onye ọma mgbe ozobi iwe mekele igwe ego na togo nwadụ oge jibili anyekele igiligo nyabụ egwu dema mmanwụ ekene ya bụ ọlọm ile nwa wele obi egwe ọka nwa na asaba mekere ụmụ mmanwụ ile nwa mekele mmanwụ ewe ọka nwa na asaba mekele ya bụ nnukwu n'ọmọ gbawele okwu mmanwụ ewe wọ́n wọ́n kọ́ náà ní egwu ẹ̀dá máa ń mọ́ àìjẹ́ kẹ́ni mọ́ èèmọ́ ògàbẹ̀ èèmọ́ ìgbègbè odógún ego mi lọ́mọ mẹ́kẹ́ndé yìí egwu ẹ̀dá máa ń mọ́ onye ọmọ mi mọ́ náà lóbìá èèmọ́ ògàbẹ̀ ego mmiri mmekele yi onye omerutie n'odogwu na-asị mmukele yi ọkwa na-abụ egwu edema mmanwụ emegebe ego mmiri n'ọmọ ọkwa mmadụ oge dibili egwu edema mmanwụ anyị ga-ekele ọka bọtalie
ọmụmụ ọka bụ odogwu oke nwa na-abịrị material gbanwere okwu mmanwụ egwu anyị na-eme mmanwụ onye ọmụmụ ọka fọ bịa onye nwere iyi nwere mmadụ n'ụwa igwe nwere abịrị material na ọmụ onye mmemme iti bịa n'uwe ekwe ịnụlịa ije kene onye ọma maja n'odogwu aja na sadọn onye ọma maja n'odogwu aja na sadọn n'odogwu ọwa mmadụ oke ji eje obodo aja na sadọn ewitesi nkene yi ka ije kene ameke oji ebe ameke ego meke na-eyiyo eze dibe nnọnnọ ameko ji abe eze dibe odogwu ego ọbala tule ọwa mmadụ oke na-eji obodo egwe onye ọma bụ jọgụ odogwu jụọ na-egwu n'ife ya egwegwe iwe ya ebere egwu egwe onye ọma bụ jọgụ odogwu egwe jọọ egwu n'ife kelee ihe mgbe onye emeligwa onye emeligwa onye obodo onye emeligwa na Togo na-abụ jọọ n'odogwu wee enụlị ya onye emeligwa na Togo ọgwa mmadụ oke ji eji obodo anyị tegara chụwa maka egwu chụkwa maka ọnwa na-atụ obodo ị ga-eju omege gwa mgbe emele chụmaka dị bodogwu ewe enụle ya anyị jekele onye ọma ihu n'egbo mmega na-eyi onye ọma ihu n'egbo odogwu ihu n'egbo onye amị n'ọgbọ ọ gwara onye ọma egwu iti ya eze gwọcha n'ọmọ alụsi egwu ọrọ nya kpọrọ ọsẹmọ oche apịa ili egwu onye chi imelaza ya bụlede na nnaza eze azọ n'ụwa eze gwọcha n'ọmọ gbagbewe ya emele egwu onye ọma egwu iti eri egwu eze gwọcha n'ọmọ ọtụtụ elugo na nwa mbeligba a na-obodo gwute dike emuti ya na-eji anụnụ ọgwa mmadụ oke na-eji obodo egwu ọgwa mmadụ oke na-ebia egwu anyị eme mmanwụ anyị jekene Pita ọka okwu egwu nwe iyi onye ọma zamani odogwu onye ọma bụ Pita nọ ya Pita ọka azamani odogwu egwu ịnọsịbịa okwu ewuru nwe iyi na Dubai ọdịmeleza na nwa arụbi n'agụ ọka nwa na mmịada na m ọka nwa anyị mmere egwu onwere egwu mmanwụ ewe oke webe obi da mmanwụ ewe ịnụlịa ịtọka ogwogwuru nweyi azamani na Dubai itimelaza na nwa ndị ndị eme mmanwụ onye ọmabụ iti enyiwe ego nwale ya emutie dị mmadụ ọka na ibili egwu anyị eme mmanwụ arụ obi na abụgbọ mụ na-egwu yiri obodo nne m oli abụghị ewe onye kwu onye ji aka nya wezi nne m onye kwu onye ji aka nya wezi nne m aka nwere ọgọ mmeli mwo egwe m ewe mmejọwa oge ya nne m oli akwa emekelibe egwu ewe lie gwa onye ji aka nne ya onye chi meleze gamụ n'eze n'ụwa onye chi meleze gamụ n'eze n'ụwa eze ka m
mamule Chimeleze Gabunese n'ụwa o. ọgwọ ndị egwu ebe nyolu chimegwe Chimeleze Gabunese n'ụwa o. dịbọ yi eze ka mamule Chimeleze egwe Gabunese n'ụwa o. jekene n'ezi onye Onye akwụkwọ Chimeleze Gabunese n'ụwa o. ekene bụ otu Onye n'ozu nwa Chimeleze Gabunese n'ụwa o. anyanwụ tụtụ mmanwụ wee were Gabunese n'ụwa o. oso dị ọma kwụda ndị olu Chimeleze Gabunese n'ụwa o. ezigbo onye akwụkwọ Chimeleze Gabunese n'ụwa o. ezigbo na eze ka ihe amụlele ya ekele ya Gabunese n'ụwa o. alụsi egwu ma ọ gbafawa n'ọnụ ya Gabunese n'ụwa o. were n'eze nne m egwu dị iwe mmiri olu nwa Gabunese n'ụwa o. oge nwe egwu tie na-emegide egwu Chimeleze ebutie na mmụọ Subscribe to our YouTube channel. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest. Subscribe now